gị onye mmehie gị onye mmehie ọ na-akpọ gị nabata ya ugbu ahụ na-eke maka anwụ adara ha ana obi gị akpọchie chijie ị ga-alakpuru ahụ niile na-agbago buru lakpuru ị ga-eburu ọrịa ọ bụrụ na ị chegharị ha lekwe gị lekwe ọrịa onye ọbụla nọ ndụ ugbu a nabata Kraịst were ya mere onye obibi gị ịwụrụ nwa agbọghọbịa na-awụ ehihie ọbụla gị nya aga akpa n'azụ agaghị oge aga tịrịfam galalụ ihu nwa okorobịa ahụ niile na-atọ gị rịrịrịrị Chineke akpọọla gị ọkụ chegharịa gị nwekwana nwa okorobịa abalị agba aka mgbe ọbụla ahụrụ gị wụọ nwa mkpi ị ga-agwa ọkụ mmụọ nabata ya hapụ akwamiko bie ndụ gị dị sarịsarị ọ bụghị gị saa ya ezula oshi abalị gị gazi oshi gị saa ya akwụla iko ma n'elu iko ka ị na-edo Chineke ga-akpọ gị ọkụ ụgba bụ oge ama ụzọ kpụrụ na ọ kpọọla ihe ebe otu esiri guzobe chụ ụmụ agbọghọbịa ma onye daburu ka ugbe bye amio okay madam hello there good afternoon madam ime onye nwụ mba ụkwa na onye okay mmadụ onye nwụ na disadena mba oh okay well awụ esimeshi sa esimeshi akwa ihe ka na-akpọ sex doll oh sex doll ọkpọ ndị ezigbo eshim China bubata ha na and onwe side effects ụmụaka ị ga-like ya wow damn it o ta isa si ebe ahụ anyị nọ enwe ihe gbagojuru anya gị tie damn it anyị mekwa ọzọ gị tie damn it yes daalụ taa ego ole ka na-erekwana ha select ka ị chọrọ gị bịa n'inside ka ị kwuo price choose ka ị chọrọ daalụ taa ebe nwoke Biafra oke ka iji ele ka akpala na chi na-ahụghị ote m na-echeta mgbe mpa m ka ukwere ndụ esiwa ọ nwụrụ ote ka ọ nọ lee egwu anya n'elu dị mkpa ha ka ga-akpọ gị n'ekiti ụmụ nwaanyị gị nnọọ azụrụ gị na-eji arịgọ ebe nwere nwa obodo ha ka gị ijiri ịgbara n'oge ba akpa pụta ịgba asawo eke oge ga-akpa n'azụ gị guzoro etu onye ga-azụ gị ga na-akwa ịpụtara wee kwa iko dịka ewu a na-anọdụ ya n'ahụ onye lụọla onye nke ego ya niile nọ n'ụwa ga-agwụ ngọ na-enye gị ka ị nwere ike adọ na ka ga-eshere m ahụ ka kpọrọ mkpọkịrị a na-anọdụ ya n'ahụ uwe a na-agụ fake astarịdịkwa na ezigbo uwe a na-yi ige gị ka aka ya ayọọla madam ke second hand ke ma bra ya emechaa n'ochie enweghị ihe na ya na-ahụrị ọhụrụ
arụ onwedo nọ gbagoro ote Chineke kpọkwa gị ọkụ get out okwu na ụka na-ahụ ke m na-ahụ okwu na ụka m na-ahụ trọbụl ka eyiri onye okwu na ụka ke wụrụ nwaanyị ọ ga-agba akịrịka otu agada agafe nke ọ nọ dịkwa sharp ahụ na-ede ebube eyiri sista ndị chọọchị ịgba ndị eze ohurule chai ebe niile dị oke ọ ga-egbula nwoke ọbụla lụga nlekpe ndụ ya nọ na denja ka iburu zọkwa wee mkpe yiri onye ọla lụla gị ote gị tapịa ya rie ya once time ya alafue ahụ ga-atọkwa ụtọ ị ga-arịkwa mma ke nwoke na-eme nka anwụọla nụ m ke ewu udu mmiri eburu ihe otele eji eke mmadụ isii ji eke otu onye otele ahụ ote lokal gọọmenti ịgba ndị eze ebe ndọcha ịkpọọla ihe nga akụ n'ụkpụrụ kpọtụtawa onwe ọnụ n'anya okpokpo ọyọyọ onye chọrọ inwe ọnwụ ike ịbịa buru ke ka m na-etinye m n'azụ I no go buy this one ebe niile wụ ndụ brezi gị ndị ọma ya ọdụ mmadụ yi uwe a na-akpa ihe ha nọ nwaanyị na pozishọn ọma chai ke bụrụ akịrịka n'ihu gbaa n'azụ ebe niile akịrịka Michael ọdọkọrọ loo nkịta anyị na-akpacha agwụ n'ọhịa kọchị ya gwụrụ agwụ ndị ọcha nri dị otele na ke yarị ka eji ayọn dị otele ote edeme ya n'ime awụ otu o nwere mba onye ọbụla obula ke ngwa o ji egbu onwe ọ dị m ka ọ ga-eji ka egbu iburu akpa na ganga nwoke ga-etụtọ nta bukalalo ahụ gị kpọrọ nkụ ma awụ uru anọdụ ya uru nkịtị ịwụrụ nwaanyị ihe ịwụ ụka shiri ka ụgụ ebe dị ọkpa ịkpọrọ nkụ famili ọbụla ebutere godo amachi ibere ka ụmụazị pụọ kpụrụ ike otu ekwajisi hụ ahapụrụ gị ụmụazị pụọ ọ dị ihe ị ga na-arụ virginity breaker ụmụ ruru ụmụazị ma ndị amụrụ taa ahapụ ha se na ọses dọl nọ na ya dị mgbe a na-elo gị isiela agwọ ikpujuo ha ka afọ ha Chineke kpọkwa gị ọkụ eguze dị mkpọma ha ka gị kpọọ gị debe gị n'ekiti ụmụ nwaanyị gị bịa nga nọ n'eze ka eri akpọgị ses dọl ịwuwe dị abalị hand rọba Igbo ụdị gị sef ị ga-esi abalị ote tọn Igbo ote ka asị onye nwe Igbo si asa agbuo ya ịwụ hand rọba tinye gị egbe otu ekpuchie gị anya ụmụ nwaanyị na-ekpuzoro gị na ha iri arụrụ ala ote m si ahụ gị ịwụ dọọlụ arụrụ ala madam ji ihe a mesara ka asarị ndị dibịa ị ga-eresi ha ji jiri agbara aga n'ime ebiri unu jikwakwa onwe ọnụ ihe ọma unu na denja nọ na dịka ndị Fulani health center isi akanwụ akanwụ anyị ajadu
wee riri ka o kere n'ukwu ka ọnwụ. Madam. Madam o. Isa wee go le kuku he go le ka dere. Nwa kwere bara na-eje ebu ha ma azọ. Baro no. Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m onye na-elo gị ilo ọnwụ gbuo ya onye na-elo gị ilo mmiri loo ya onye na-elo gị ilo eluigwe megide ya. Imo nwanne m Baby, I'm not a cat. Machi, young lady, the car will be Asalama. Such a shabby in the nation. In the Agata, because from there, who's all up on Dr. Tanaka. Just check. Hey, what a move. Then you get dressed. But I told the money from Marco. Says the other cancer, you wait, not snake. Never go to now, we have on a movie. Never go to now, we have on Apple Noria. Never get it down. The dada. Dana, see you tell me. Yes. Him get me gangata. Him get it how bunker. Machi. Him get it how bunker. Yes. And I say, and I got it. You make or a combination now. The one you gamna I was here. What times I go by the way. He will my personal endowment. He put the link Bumataga. He will never not what is your back. Pocket. And when I got them making job. Not in how done job. After all, they wouldn't man. It's not a sin. It's not a sin. After all, you won't mad. You will be being cut. You can then we won't. When you back like you go back like to say, why? As I come back, one number is the boom, minute, what do you got that? Get Grammy and job. When I saw why, get one why I said, oh, Lego, Leonard, I may go scandals. It did work. He did wrong. You all are you got put on your gap at a beer crawl. We will know you can. Mbumagana couple, Washiga, Grosio Manga, Ranayas, Zrike, Muro brother up to Basia Mona wine. My get on the phone, send it to the go to church card. My need to go Maggie down, my way go hand out. You war, really gawa. You go to the Minigon. Me, I go no back, Pum. Yeah, baby, I'll go my canteen because she's there. You know, I can't get my here for where they are. What's in Dutch? I can't Marky got it and memoir romance. Get a woman hotel and send to them why. I'm not about the cake. I can't go now within area. I can't hang ground. I can't here. He's a program walk. I can make the I waited. I come over taste and again. No time I come and put battery in my country in the airport. Hi, came on as a very good Jawamia into one. No, into one. Ha! Upon Kagan. You my personal endowment.
ohio aga m ete ahụ m ga na-akpọ ilu ụdị ahụ ma hụrụ ọkpụrụkpa ha mara mma mkpọgụ overbeauty ụmụaka mba overbeauty onye ọbụla ma onye ọbụla ka mkpọgụ nwa eresa ka nwa oke ozu wig mkpọgụ ọkpọgụ China mba China wig Brother Imo, yang geri bangkri. Obama agon is born na ay kamera. Ay tagde kisina kasa ay menke pa. Do you practice what you preach? Kwalika, ezlohi, magara kwiko. Secret sin. Chesonyo hogaga. Binigwe hogaga. Anohia. Igerede bunkre. Posi butele egbe mkpubahe. Bawole na-aga. Esomga aga. The body the bunkre. Herikwe aga bunkre and the militant. Imo one name, Imo one name, Imo one name, Imo one name. Onye na-elogilo ọnwụgbo ya. Onye na-elogilo mmiri lo ya. Wala na mawo. Puro ko mamanda kita di preach o di mo. Kita nezi di sende mana ha banwe. Kita ni mulo gine me ho. Opo ti pleta mse kam di viete. E di tele ma kan ti di lo. Mo ta kri ke se ke uro. Bra kala yo te. Ka mo me ku. Mama ni sha ba wala. Hai. Ndi nwa abụọ. Onye akọkwa mmasị mana gị wụrụ nwa Chineke gị n'otu ebe kere gwụrụ mma ihu na-abụ gị preach right gị mere ọrị mma pụta Kristian Ki baga. igweta Awugo. Ki baga ki yikwe na bossas. Gine chuka gi. Ki yikwe na bossas. Be durunga. Gado zo mata. Iye. Iso aseme gado zo mata. oziọma. Oh, preach. Awe dem shelo gi hin oda. Maka Chineke. O se maka m shelo gi hin ogba. Na agajekwa nno nwa m o. Na agajekwa nwa m ngba na se man no ni mulie. Man ga no ni mulie ewu na enyu. Agajekwa n'ụzọ dị wara. N'ụzọ dị wara ya wuzo eligwe. Ọ kwara ihe m ji waga n'ụzọ wara na-aga na-atọghatụra Chineke mkpụrụ obi. Tuka m si na adọkpụrụ obi adọkpụte ji ha na alaeze. Ndọrọ m dọkpụte. Ama na onye ewu. Pụtata n'otu ngawo m pụtara otu nwaanyị ọhụrụ nwa kwesị m je ha ebe niile. Nwa demons. Ụmụ ya niile demons ụmụ nwaanyị na-achara ka ụmụ ụmụ ọma ha sị m bịa mee ha deliverance. Na mgbe onye nnapụta na ha ama na Chineke o ji mkpụrụ ngwa ọrụ ihe m na-anapụta na mkpụrụ obi otu a dị eke nkụma. Bụrụ ekpere jigide onwe m bido abụ weli aka elu otu a igirigi na-ada ka m na-adọpụta bụ emekwa ụmụazị ha ncha esi agwọ ndị usie ọdụm ndị usie ọbọgwụma ndị usie agụ lemon ndị usie echi mmiri ndị usie abala ndị usie otoro ndị usie ntachi imo ha niile ote ka ha chụpụtara anya ote na-achọ ilu m nta ha you cannot low me because eji m ọbara nwa atụrụ bụ onwe m ogige ịmakwa ihe mere ha bidoro ịrịa m aka ha bịa na-arịrị aka na-arịrị m aka chọ ka ha rịrịa tuo m na mbara igwe m sị ha no ebe ezuru ndụ m siri ike kọtarasị m kọla m ịrịapụ m nwe ụkwụ m trọzis m apụọ ka a na-ekwu ha rịrị aga uwe m apụọ mgbe ha bịaziri gaa na my John Thomas ma Chineke ebe niile ekwe m ka ido mmanụ ka m nwụrụ mana asị m ha anọ m n'ọnụ ahụ mana awụdị m onye ọnụ ahụ m jikalada onwe m
ka ha bịara jide m ebu etiti ime ka ọ ga-atọ m ịkọ ga elu m ilu ya mekọ ga-atọ m ya rịkọ ga elu m ilu hụ na mmịa lelenụ m na-enweghị atọ m ọfsin ma nwa atọ m ọfsin enweghị ike nọ m n'ime Chineke mana m ihe m hụrụ taa na-ekpe onye amụma ụgha bịarie bọnkịrị isi get behind you devil aga m na-eso hoje gị otu m nọchi behind you bịa a mechikwa behind you ala ọzọ anụ ọcha nwụrụ anwụ Baba ya. Phone my brothers that I'm from Obodo Ibo. Eli ho place like akoko. Iseli he jiri hum. Muna ngo meli hem jiri hum. Phone ka ka mba kari andam no na denta. Imo ego Lazarus ya. Imo ego Lazarus phone na. Ele na give the phone. Phone on wakandam. Imo obro go la to furu nelu ka bari we zop tandam. Kira ti ma akoko phone. Chineke ko kwa ko phone ko kandam mpa. Imo di risk m no na eli ihe. Good afternoon. But what I together. What about this boy? Ina ga kwa osho sa ndumbo ni ochukwu pukwango. Itri mepu mo bodere ka mobi. Mo on na anya ga sem onye rulo obodo ana ga latrin. Ya rulo ya limo na osho no woro na ebu card na eze. Pia ho go agwo ga atagbu ni. Simagwo. Ana kwanda jo mo wa ya kwa ụmụaka. Onye m na-agwa gị sị ga-atala m ahụhụ. Mmanụ ịgbasi eluigwe adịdịkwa izi. Nke ogene biko. Elebe isi ishi biko. Ele ihe chọga. Wa udugo onye m so. Okun ndoshi oku emiri ha. Eleta anya kpọm. Ndị eluigwe ahụrụ m sị m mụrụ m ọrụ na vineyard. M nọ nga m nọ taa na-arụ ọrụ na vineyard. Okuwe ha shipụga m oji bibi hapụ m. M nọ n'ọwa eji mmiri samba. Ewere aka ntị ote na-akụdị mba ha ka m sa akụdị sem oyi. Kwagachara m onwe m na-emede kwukwe preach. Atọghata mkpụrụ obi na-adọchiri obi n'ala n'iyi ote eji shovel ekwokwuru obi ekwokpu ya na kingdom of God. Onye ka m nọ na-agafe ote pụta na compound ebe ahụ niile ote ndị eluigwe etu ote ekpughe m anya ya eme m ote hụ anyị ebe niile family bụ ote esi ote ọchịchịrị otu ụlọ nụrụ ma otu ụlọ enu ọchịchịrị si ote eshie mweli aka elu mgbe m lele anya elu m hụ mkpụrụ aka ise ka o si n'eluigwe ote elu ha ya bụ aka ndị nsọ ha sị m mkpụrụ aka ise ma o reprezentịrị ụmụ agbọghọ ise nọ na compound wa nwunye ego m likpuru nkwankwa m ji eligbulekwa ụmụ agbọghọ bịa wata dragons ha niile lisita nwunye ego ya jide m n'ukwu ebe central school ekwe m nọ abụrọchi ụmụ Amerika nwunye ego mweli aka elu were aka m na-eji ebe agha ote chilie mkpụrụ aka m elu chisita anya m ote anya m na-eji ahụ dimon ya na lemon ngwa ka m nọwa na-ebu agha mmalite agha were nna bịa bụ were m agha nke ya gị ote ezuo m na agha na ndị ozi agba ha maazị ụmụ agbọghọ ise metọ nne ha agba ha nkịtị ha niile dị ote agagba m bịa ebe ọ na-ana m nọ shote pakalalo mi ote na-apa m apaga m nọ m na-emekwa ka m die ya ke m ji wụrụ mmanụ ọbara na-agbakwa n'ahụ sa mba m die ihe ọ ga-adị ka awọdụ m mmanụ ya tọm ya alụm kwe wụrụ onye isi ha Jezebel ọwa ahịa onye isi ha mewo dragon m ote dị ote ha ọnụ abụrọcha ụmụ Amerika m ya bụ na central school ekwe m
Jishimaka na Central School ote nwunega nlalie ka idi guzoro nwokorobịa ọma m ya alalie guzoro gbim si na melo down ọsịm oge agha erole si agha ole hapụ ka iburu agha ka ibiri ebu ibu agha na agha na ada agakọ chistambara anya ote bịa ha ote gosiri ha anya ka abala Chineke kpọọ ya ọkụ kwa nwunega n'ote ya ahụ ọnụ oluo m nsị anyo ya tie mwelite olu m dịka ote Lazarus siri tie olu na mkpu na ọsara tie alai elaba samata mana nwunega mkabo ya gụmụta mmelo down ya bịa hụ ọdọ nwunega mkabo nwere ike mmụọ wole aka melo te dịka nwa Chukwu ya tie hụ ọdọ m tie alai ị na-ama samata ma ọ ihe m tiri moto shiri gbata m n'obi $6 maka ntị echekwa nụdị maazị ya $6. asị m $6 Ọkwa ihe kwuru nga $6. maka ụdị ihe m chọrọ ikwu asị m sa $6 Chief Imo. mbakwa onye nsọ dị ka m Chineke si akwa ụkwa asụ n'ote bọnege dị ka m ga-esi asị ọkwụdị mmụta asị bọnege dị ka m nwa Chukwu nnọkọta ụwa m ga-agaziri $6 eji m emenụ ịma ihe ala eze eluigwe si ya nsọ aṅara m kai Elee otu o si dapụta gị nọ? Chima! owunu Bịa Imo. Ịnwa anwa m aga m aka ntị ọzọ. Ana m ekwu na fon m fụrụ gị bịa ga na m maka tele m nga. bisa aka ntị ya rie bọnkịrị isi ga-eri m bọnkịrị ama esogbu nche gị ọntele ego gbanwee practice what you preach confess yourself ọkwa gị Pastor Imo ori bọnkịrị ebe bọnkịrị bịa rie rụpụrịrị bọnkịrị rijisekwe gị oyi erikwe ha gị ka ndị militant good afternoon good morning good day good night day good bịa Chief Imo nke ị na-ekele m mụ na onye kwesịrị ikele nwaanyị hey ekele m gị ekele enwere iwe iwu $6 $6. basị m sa ịhụrụ $6 ka ihe gbasara a preacher na $6? okay preacher onye m kwuru asịrị m $6 asị m ịhụrụ mma m Mma gịkwa ka ihe mere mmadụ ọ na-efu efu. sorry eru mma m yes eru mma m na-efu efu Chief Imo onweghị ego ọbụla mfọrọ. hey Chineke akpọọla ekwensị ọkụ Chineke akpọọla ekwensị ọkụ ịmakwa ego nwa ebụrụ ego anyị gatọrọ n'ime ụlọ ekwe nnọọ gaga zụrụ tọp anyị ji atụrụ Chineke mma mma ime oche nwee tricha site na ndudu na nchekwa Chineke na-echekwa m gaga zụrụ ihe dị ndasị m were m nye Chineke onyinye ka nyechapụ m ya maka atụ onye na-enye enye ka a na-enye nzọ nwa mbiwe m ga-ele nwa mbiwe ahụ ote m na ga abụọ guzo o weta nwa mbiwe guzo n'elu ịmakwa nwa mbiwe orire n'ụkwata na anyị kwadocha na chọọchị uwe m ka m chọrọ iyiri oche ka m yiri trọstis nnụ mgbe a ya wee wete mgba so onye na-eti mgba a ewezi m mgba a tikwasị mụ na ego m kọbụ nchi ya ego agbafuo ka mgbe okwụtụ nwa mbi na-ara ozi m agbata nwa mbi na m ya agbada ha olugwu nwa mbi na m ote nwa mbi na-ara ozi m agbata ya wụ chi ebe ha bụrọchi nwere ike site ebe ama ezeta nwụ na ebe ama mmanwụ chiri m ote gbapụta anyị gbadaga ụmụ dibio ekelekwa ụmụọka chi ekelekwa ụmụọka ya kpọrọ m ibe ama mgbada ugwu down otu ka ego na-arahụ ka mgbe ụkọta ego na-aga m na anaghị m na-agba ihe pụta wa hụgo so m jerela nga na mgbe nwere nwa mkpi hụrụ nwoke anyị ha Bịa Chief Imo onweghị ego ọbụla mfọrọ. Adịghị na-aya m na-akarịrị ihe ego anyị na-ekwu na biko bụrụ nsogbu gị gawa. ihu dị elu m gburugburu n'otu isiri hụ onye dị ka nwa mbi Chineke kpọkwa gị ọkụ $6 arapụtakwala m agụkwala m ịgbatị agbatị gbakọrọ
under my roof didi enwere onye ga-ama m gawa ọzụrụ sezi ọzụrụ nsogbu nwa preacher ka m nọ mbụrụ ọta na-agba nwoke ka mgbe abụrụ Pastor Imo, practice what you preach. Confess your sin or you'll die. Madam. Dị onye yiri ọ dịghị onye yiri ya ọ dịghị onye yiri ya ọ bụ Chinaza ekpere onye yiri ya n'ịma sister peace udo chia na haja peace on me peace on me Opo iwu kwa onye kwana ka ewu sister udo chia peace out Thank you. Ezole mike, enwere mezimike bi no. Onye nsọ, anwụọla m anwụ. Emere m ekwensu gịnị? Gịnị ihe mere ekwensu? Ekwensu enweghị ike ọbụla n'ime anyị. Amen. Adịghị ike ha nwere atọla. Amen. Ngwa, gwa m ihe wo the problem. What is it? When he married you did. Onye chuga kwano ga ahụ ga anybody here. Let me see what anyị memo. Owo ni nwa anyị memo ị ga-ahụ demons. Ajọ mmụọ gbakọrọla. Na-achị m ka ha chigbuo m. Nwa nwa obodo dị ka m Chineke kpọrọ m ọkpụkpọ ọkụ. I am a preacher, a gospel preacher. I am proud to be. Na-enwe that atom of sin n'ime m. Ụzọ m dị warawara m na-agajege n'ụzọ dị warawara na-atọrọtara Chineke mkpụrụ obi. Na-agafe n'ụzọ m hụ ma gbọ obi iri bewu 10 disciples of Therefor ha niile ha ngide m ote so ha chọrọ ime m disgrace anọ m na ọrụ ekpughele m esa gị nta ekwesị ọ ga-agba m n'anwụ tupu m kpọọ mkpe ekpere mbaga n'ime mmụọ bụ ọnụ kpee ego okwe kulite ote pụta n'ụzọ ekwesị asị makwa m taa na ha ga-eme emejisa m oyi m sị kama akọmọnụ ga-emejisa m oyi mmejisa ọnụ oyi bụ ọnụ kamgbe 40 days anọ m n'ebubo ọnụ ndị na ibubo ọnụ ma ọwa nwa ka ha jiri bịara ịnwa m ka nwapụ m n'ọnụ mbụ ha ga na-amapụchiri m wara na-agba ha makwa mpụtatọ ha jide m ote mmebi adoru fa ha nwa Chukwudi ka m ga-edoro ọnụ wara na-agba m isi na iwu onye otu ahụ m onye ozi ọma onye ntọ ana m atọ ọta mkpụrụ obi makwa ọta ya ka m nọ nga ahụ na-eme ihe ụmụ agbọghọbịa ha achị m ndịtọ mgbe okwe kwesịbazi were ha ma ya ka ọ kọọ m ya nke m ga-eji anwụ nwunye m gbapụzọzi ka mgbe ha na-achị hụ gị m dedote mgbe ọtọ na-agbahụ gị ha achọghị ime public assault ọ dị mma nwanne m ihe m hụrụ na-achụ gị ọ dị ike n'elu ike dị ukwu n'elu ukwu ọnwụbeelenụm onye amụma iso ihe na-achụ m na ọ dị ike n'elu ike bịa dị ukwu n'elu ukwu ebe alala m ka nai machi eriele m bọnkịrị asị m bọnkịrị eriele m ahụhụ rigbo onwe m meriele m ahụ rigbo onwe m onye ma napụta m mana ihe mere wu onye ga-anapụta gị wụ onye isi anyị ọ nọghị ya kịta ihe mere wu o mere travel ihe mere wu ị ga-eso m ka anyị laa ka mụ na gị nọrọ ya ọ lọta ka etikata aka bupụ gị ibu arụ anọ gị n'ahụ
Because of we him game. Only the strong hand. I got back. Ebumie. Bupu here. Ebe bubu. Me aga ebumie bubu. Ege buri a hori e horo na mboro. Fopo. Hey, ngwana ilawa nu. Ngwaila. Che. O ze ba ka igesi ala. O wo ze ba. Chineke namba. E wo zo. Ala deredu. Ngwaila. Isodrele. O norola nwayo. Hey. Odrele. Odrele. Hey. Ihe mere una ị ga-eyi ọsa hiwere ya chichi ahụ o because otu m shigwa gị na mbụ mma ahụ na-achụ gị ọmụmụ nwa ọ dị ike n'elu ike dịkwa ukwu n'elu ị ga-eyi akwa gị so that ọhụrụ na iyi akwa nwaanyị ọ gaghị ama na ọgụ agafe Nyiri ya hụ ya ọ gafere otu m shigwa gị na mbụ ọ dị ike n'elu ike dịkwa ukwu n'elu ukwu so ihe ga-eme tinye ọkpa gị mmiri ha anya m tụrụ ma agwụla tigo ebe ndị abụgịrịrị ntu ọ dụrụla ebe Yes. So even a Bible says, "The home needs a young hotara with the wound." Remember now, you gave me China. On an apple Ephesus. You made China now. Hide me on one. Give me we had to hurry. Oh, me on me. Yes. Also, everybody had got me on a nipple. They didn't let the army philosophies to me. I am glad. What me China now? Mona, you made China now. Give me a how, maybe I want. Yes. Pastor Imo, practice what you preach. Confess. Don't go me around me disappointed. I'm not sure. Orwole. Oka ka te role. Babu so dey aja. I'm double. Aga ka shinga now. Ihe na achen. Oga hap gang ta. Mbu. Egri. Mo sa ka kan aka. Aga ka anti.
21 times only. 21 times. I am sir. Isa kanti a. Na yo ko sa kanti ka mbara bakuten. Awa kanti 21 nele ka akrama ka go ma fole. Ebi bakutre na eba ka the final one. Ka chapushani nonsense anile. 21 times. But for information, our rules. You are who? I can't tell you 21 times. Ebe kula akwa. You get out sued. I come back can't. Need to watch and walk. In one sued. More back one. Gakraka. Yabu. If you don't need to go also. Mau uden ke tagene maso. Ada sindo na go. Ada asindo. If you don't need to. Oh. Echo kaka shanga ke chiri bu egbarewa. Wogu atam kwa okosi. Ugba na oruole. Mbabu so dey aja. Oye church ona bia. O hi metra chegan. No chief Chineke. No chief rekwen soru bekutai. Ashibuso. Ina ne. Oruole no mbe. Oruole. Akwere no buo sa kan 21 times. Abba. Guri. Ngwa. Awon. It's what it is. Atop. Cancel. Kukun 21 times. Ngwa. 1. Obia. Jowa. Sorry. 5. Ya ka shiga jomo. Obi do kwani shi. Hey, obepie. Okay. Branca ho sun gura bi orun. Ana bo le nda kra. Na imi ko. Ngwa. Jowa ka jomo. Kwicho ka jomo. Ngwa tewele nti. Mission. I saw you jump over there. I don't know. I call up. I can't take it for Canyon get this stuff. Nonsense. Rubbish. Oge mono fam nanya. Mgbe onye nwanyị ga-abịa ịkpọrọ anyị wele oge mono fam nanya. Mgbe onye nwanyị ga-abịa ọzọ ịkpọrọ anyị ile oge mono fam nanya. Mgbe onye nwanyị ga-abịa ịkpọrọ anyị wụ ndị nsọ oge fam nanya. Chegharịa n'ọbịbịa Kraịst nọ n'ọkwa anyị n'ụkwụ. Ọbịbịa ya adịla nso, onye ọbụla chegharịa. Hapụ mmehie, nabata Kraịst, ọ ga-emekwa gị nwa m n'anya. Ịgbanwewo m, ndị Naịjirịa agbanwewo m.
asị m agbanwewo m onye na-ezu oshi ịgbanwe nwa ndụṅụ gbanwe ndụṅụ wo tinye ya n'aka nna ọkwa ikole nwa agbọghọbịa nke onye na-ezu oshi wo nwa agbọghọbịa onye yi uwe ojii agagharị gbanwee ndụ gị ka ọ dịrị gị mma nwa agbọghọbịa gbanwee ndụ gị ka ọ dịrị gị mma ahụ m onye ozi ọma dịka John the Baptist esiri wepụta ya bịa n'ime ụwa na-eti mkpu na-anapasị ndị eji eji ndụ gị nyere ya Kraịst. Nwaanyị ekwesịrị iyi trọsis. Nwaanyị kwesịrị ya pụta ya dị ka nwaanyị. Ọ bụrụ nwaanyị pụta ya yie nwoke gị yi ga trọsis ahụ gị niile taparacha a na-ahụ mpara gị a na-ahụ ndụ gị niile ihe niile Chineke patikos ejiri ke ya nọ n'elu ala. Ị kwesịrị ịgbanwe ndụ gị ihe kwagara n'anya anya ga-adị ka anya ọbọgwụ ma dịka udele ya na-aga hụ gị ya kwa gị isi ya kwa gị ọdụ ya kwaga nke anya ya mie ha ala ịgịda eme gị mie ha n'akwụkwọ ndị ozi wezie so ọsụ na ya bịakwa ya n'akwụkwọ ndị ozi sa akwụkwọ n'akwụkwọ wa wee kwuo so na aga ebibi ụwa n'akwụkwọ wee sa n'ime akwụkwọ ka o kwuru ya si na akwụkwọ ga-adịrị ndị na-agụ akwụkwọ amin n'akwụkwọ a o nwere onye ọzọ pụrụ ịnapụta gị na-awụdo onye na-enye ndụ ọ bụ ya bụ mmalite na ọgwụgwụ gị bụ nwata onye na-atụta ihe mmadụ atụtụ ụlọ stop tụtụghị onye nụrụ okwu Chineke gbaala ya ọsọ onye ahụ mgbe ọbụla ọ dị ndụ ọwa ọnwụ ka ya mma nye ndụ gị na were ndụ gị nyefee olisa dị n'igwe karịa nụrụ karịa n'oge anọdụ. Hello. Hey, nne. Hey, nne daalụ o. Daalụ. Ahụrụ mgbe ị gafere nsogo. Yes. Iwe onye ebe? Ahụ m onye ebe ma amụrụ m n'ụlọ. Echi m echi wee lụ. Onye isi esi bata n'obodo anyị. Echi m echi lọta. Ọ nọkwa gị n'ahụ. Ime onye nwụ? Holo, amadị gị. Oh. Hey, I'm a philosophist. Yes, I'm a philosophist. Onye m gụrụ na school. Enwekwara other courses ndị m megwagara ya. In fact, otu hụrụ m na the whole full of my body full of course. Yes. Enwere m ike ịmata nga unu nke esi enwetu m siri chọọ ịkpatara gị ụrịa m bịakwara m onye na-anọnyere m. Mba. Ị ga-amatanwu ebe m bi. But ebe m bi etekwa n'aka ebe a. Mba ote ha aka ma mbọsọ ọzọ ị ga-ama ebe m bi. Hey, aka m ịla ikpa na ịmata ya ugbu a. Mmata ya kịta ka ọ dịrị m mfe mgbe ọdọ m ga-abịa ngọrọgọrọ m gabata m ngọrọgọrọ m bịa na-eleta m maka otu ilo biri elo inwe dị companion ka m bụrụla gị companion. You just now flatter. I'm a companionist. I'm flat is na nsogbu adịrọ ka anyị gaa n'ụlọ anyị. Isi anyị gaa? Ngwa anyị gaa. Ngwa ka anyị gaa. Lead my ways. Ngwa soro m n'azụ. Right behind you. All right. Hey! Ị na-emecha gị wasịrị. Okay, ya ụzọ ebe ka unu. Wow! Unu na-ama na mmo. Hey! Oh! Ya ụzọ ebe ka ọnụ. Oh, aga m like ya. Ka anyị eruo. Mani like rififu. Hey! Asa like me anụ m asị gị hello. Ọ dị mma. Maka mani bụ onye oziọma ahụrụ m mgbe ị na-agbasa oziọma. Oh, ihe a mmege. Ọwụ business m na-eme. Ọwụ dị sọ ihe m na-arụ. Ọwụ business a na-eme. Oziọma ị na-agbasa awụrụgo business.
Ne akọwara aghọtara m. Ekwe ịghọtala ya. Aghọtara m. Emekwele ka mmanụ mara biko. Mma mmadụ aga ịhụrụ unu. Ka ọ hụrụ personal with us. Unu bụ ndị ụkọchukwu. Ụkọchukwu. Oh my God. Chai. Aha gị kwan? Aha m bụ Gallant Babe. Hey! Akpọ m Cynthia. Oh, Senti. Cynthia. Nkwanụ senti n'eziokwu. Senti ịgbara na ahụ ihe ọ na-eshi nwa tọwụtọwụtọwụtọ. No, oh. Ịnụtụ isi ya. O shigbuole m. Ọ mgba gị. Agbabile m. Ọ mara wele gị. M gara ịgba gị n'aka oshie gị. Daalụ. Achọkwana m ka ị na-eshi ndụ. Aga m eshi maka Chukwu. Karịa n'ụlọ m nye gị my courses. Okay. Yes. Ụlọ unu dịkwa very in a rural environment. Ebe a bụ ebe ọ dịgo develop. Yes. What do you develop? What do you develop? Yes, I develop. Oh, you want develop, Ole? I'm telling you, you got like it. Wow. Damn. Oh, you not develop. How do you develop? Oh. Hey. How do you develop? Who's Zulai? Who's on? In Ujo to Gagi? No. Ujo to Machuku. Ujo go say to Kaigawan. Ngwana, lead the way. I'm right behind. You put a coat guy is. It's a bag of a name. You know, so some here. I live here alone. My parents based in abroad. Come on, just pull it. No, abroad. Have it abroad. She now. I'm the move down on her blood. I'm abroad now. This is a low rocket. Oh, yeah, no, I'm based in Canada. I just stay here and spend my money. You know, like one I can go for. You spend the grand friend. Oh, yeah, no. Hey. Oh, yeah, no. Man, I like Ringo. Thank you. Man, I'm okay. I like Praga. You like Ring? Machi. You like Refefo? Hey. Really sure. You are one. It's okay. I brought one. Hey. Oh, that's a good bingo. So some beyond. I live here alone, you know. Chai. Yeah. I hope you like my compound. You're not very good. Your compound is very, very attractive. Wow. Thank you. Papa, maybe. Okay. Hey, my way, you. Okay, going to go. Magrobia, you were a woman new walking. Okay, can I have? Oh, when you see her. Damn. Hey. Oh, you put me and you put me. What about you? You put me. I like it. Again, lose all control. Hey, make it lose. Oh, no, not really. It might be call man. Hey, the queen, we do your home engage you to Yerek. You put over. Hey, it's a morning. You look like a but I may ever want the gate is locked. We are all alone in this compound. Come on, relax. Just pull it. You push it. Right here. Come to say inside. Relax. Oh, you're being young. Relax. What do that? Money, okay. Do I? Calm down. I can't go shock myself now. Hey, kiss you. Yeah, I'm gonna go to school. Also, no to courses in the second course. Really? Na school. I'm a course of kiss. Just that towards the practical aspect, I didn't went deep.
into it. Practically, emema. Mana abịa na theory ihe dị na ihe gbasara otu esi eme. Awụ m graduate n'ime. Ngwanụ bịanụ ka anyị practicalize ya. Ụda. Ugbu a. Wega. Mechie anya gacho m gị surprise package. Isi mara? Mechie. Agụmarịkwa ndị ekete. Ị gara gacho m ịkpọga gị eluigwe. Ngwa. Mechie ya. Ngwa. Ma ọnụ gị. Dopo ọdọ Therefor bunkri. Ị na-erujuole aga m na-esogbu nje gị. Dagaga agbanwe. Practice what you preach. Pastor Imo. Bunkri. Lekwe mmiri erujuole Therefor bunkri.